Ndị be anyị ekene m unu. Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. A sị na anyị ga na-eje na-abata ngụ anyị ji eko agaghị akọ mụ na gị. Ụzọ anyị ga-abụkwa ụzọ mmiri, ọ gaghị abụ ụzọ nkụ. Anyị gbuo n'aka nri, anyị ga-ebute mma. Anyị gbuo n'aka ekpe, anyị ga-ebute mma. Wee na-asị nke onye chiri ya zere. Aka m bụkwa nwanne ụlọ nwaanyị Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo n'ihu akwụkwọ abụmụta asụsụ Igbo. Ewe m na-asị, ọ bụrụ na ị na-esonyere m, ana m asị gị daalụ, Chukwu gozie gị. Ọ bụrụ na ị naghị esonyere m, ana m arịọ biko pịara m aka na follow button ma na-esonyere m. Ọ bụkwanụ mmadụ ka eji aka igwe bụ ike, maka na otu osisi anaghị emebe ọhịa. Isiokwu m ga-ewetara gị n'ụbọchị taa bụ nnyocha akwụkwọ akpọrọ Ọkpakụ Erieri. Anyị ga-agụ akwụkwọ a ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ a bụ Ọkpakụ Erieri, nke onye dere ya bụ Maazị Ude. Na mbụ, anyị ga-agụpụta okwu mmalite dị n'ime akwụkwọ a, nke si na edere akwụkwọ a iji mee ka mmadụ mụta ihe site na ndụ nwoke a bụ Akụbụzọ. Ịgba mbọ kpakọba akụ mara nnọọ mma, ma ịhụbiga ya n'anya oke jọgburu onwe ya. Akụ nke ụwa a na-agafe agafe, ụwa na-aghakwa agha. Ọ bụ ezie na ọ bụ a na-eri taa, a na-echere echi, ma o kwesịghị ka mmadụ kwe ka ihe o nwere gụgbuo ya. Egwu na amụ ka eji achụ oke. Ebe ịhụnanya na ezi mmekọrịta adịghị, ihe anaghị aga nke ọma. Nke a bụ okwu mmalite dị n'ime akwụkwọ a. Ewe m na-asị gị nwanne m, na-esonyere m. Ebumnobi m bụ ịkwalite asụsụ Igbo, maka na ọ bụrụ na ile anya, asụsụ Igbo anyị na-achọzi ịna, mana Chukwu agaghị ekwe ka asụsụ anyị laa. Aka m bụkwa nwanne ụlọ nwaanyị Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo n'iru akwụkwọ abụmụta asụsụ Igbo. Ewe m na-arịọ biko pịara m aka na chia bọtịn, tụsara m ozi a ka ya bụ ọhịa dịka ọ bụ na-enwe amaghị, ma gbaa mbọ sonyere m ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ a. Ndewonu, ka o mesịa.